omenala anyị nwere ike ijikọta anyị ncha na ibe dịka ịwa ji sọsọ Igbo na-awa ji. Kedu ife kpatara na anyị enwere ike ana Igbo niile na-awa ji ovu ụbọchị? Ọ bụ na Igbo niile ekwekọrịta si na ife dịka ọnwa ite naanị na-arọ nya Septemba, izu ụka na-abụ n'ime Septemba, Satọde, onye ọbụla ga-anụ ya n'ime Septemba ka awa ji. Ibu na ebe ọbụla Igbo nọ eyile abụ Igbo eje abịa egote ji egote ọkụkọ. Onye ọbụla bụ nwoke si agalite na ndị buru na awa ji tata. Igbo niile awaka ji ọnụ. Mgbọsị a ga-awa ji, onye bụ gọvanọ na Ebonyi achịkọta mmadụ one na one zitebe Enugu eziga Anambra eziga Imo. Etu a ịbụ na anọkọ ọnụ etu a anyị agba egwu eji mara Igbo, anyị eti mmanwụ. Ụdị egwu ụmụ agbọghọ na-agba, ndị na-akara ọkpụsị ala na-agba, ụmụ obeligwa na-agba, ma ọ bụ na ọnwa na-eti n'obodo agba anya agba mgba eji mara. Ọ emekọ ibe niile ọnụ a na-asị na Igbo ejikọrọ ọnụ. Ndị Igbo n'obodo oyibo eme ibe a n'obodo oyibo ka anyị si eme ya ebe a. Ọnwazi ibe anyị chọrọ imeni, ọ bụrụ oghere ahụ ka a ga-ewelu wee zie ozi n'Igbo si na ibe a dọkwanụ mma ka a na-emezina ya. Ọ bụ na ị na-anya ibu na ọsọsọ anyị bụ ndị oyibo ka na-apụ ala na Naịjirịa niile. Onye Hausa bịa ikene nna ya ọ asụ ya n'oyibo. Onye Yoruba jee ikene nna ya ọ asụ ya n'oyibo. Onye Igbo jee ikene nna ya sị ya good morning sir, kama ya sị ya ụtụtụ ọma nna m.